ndị be anyị ekene m unu afọ m ka bụkwa Obiora Aneke obodo Okorowa ụwa nke Wawa TV Enugu. N'ụbọchị nke taata anyị bịara nri ebe Igbo bidoro, anyị si ka anyị bute n'ala nsọ nke ndị Igbo wee fụ Dr. Ramas Okoye Azuzu, onye Chineke ji eje ozi na-akụziri Igbo ihe dị omimi dị n'ala Igbo. Anyị na-anụbu na ntị, mana nke taata anyị si ka anyị bịa fụ n'anya, anyị afụgo n'anya wee na-asụ dịkwu na-esonyere ndị Wawa TV kwuru na-afụ ihe dị iche iche nke dị omimi dị n'ala Igbo. Anyị na-ekene nwoke na-ekene nwaanyị aka na-akụji eze. Mgbe na-adịghị anya unu ga-afụ ya bụ nwoke Chineke ji alụ ọrụ n'ala Igbo ka ozi anyị ihe ozizi dị iche iche, ihe dịgasị omimi nke dị n'ala Igbo. Ekene m unu, daalụnụ ma na-esonyere Wawa TV mgbe niile, na-etụsa ozi a na-ekwukwe n'uche gị. Anyị ekene unu, daalụnụ, ekene m unu, ndewonu. Akajo Igbo dike n'ikele poto bulu ka mụ na-akpọkwanya m nwa odogwu ezo ọfọ bịa kena.